onye eburu ozu onye ọzọ ya dịka ebu ukwu na ewu agaga. Onye ọ na-abịabere ọ gaghị ama ihe ndị ọzọ hụga. A na-akọ ya dịka ifo. A sị weregodo ụkwụ gị tiga na shuu m, ọ ihe ị ga-eji amata otu o si dịrị onye a na-ekwu maka ya. Ụmụnne m, ọ bụ gịnị wụ ihe nke a? Olee ihe marriage turn into biko nụ n'odo? O nwekwara ihe a ga-egewe otu asị egecha ya kpe ya akụkọ. Ọ gịnị wụ ihe a biko nụ? Na mmadụ nne na nna ya ga-mụọ ya zụnwe ya wuo mmadụ wuo dimkpa, bidowe kpatawa ego, lechaa onwe ya anya ya akpatala ego, ya elecha onwe ya anya ya kpọrọ nwa onye ọzọ ga-eleji ya anya, lechaa onwe ya anya obido ole ọ chọrọ ibido fuchọ ya, ya hụ nwa agbọbịa masịrị ya na ihe niile na ụmụ agbọbịa ihe gerikarịga ebe niile, ya hụ ka masịrị ya ka bara ya anya sị kele na ọ laikiri ya, na ka ya ejide aka nwa nọ ya na ya bụ ọgbawa ụzọ a n'ụzọ dị anya. Ụzọ ahụ a ga-agba nke na ọnwụ ga-ekewa mmadụ abụọ. Ya ejide ya aka sị na ọ kele na ọ masịrị ya na ụmụ nwaanyị niile ụwa na jupụtara n'ọnụ na ụmụ nwoke na ụmụ nwaanyị, ya epikiri otu onye sị na ọ wụ onye kele masịrị ya. Ọkọ ya ihe ogbu ya elu, agụrụ egbugeghị ya. Ọ gịnị na-ese di na nwaanyị bi n'ụlọ? Ọ gịnị wụ ihe wụ the problem? Ihe na-enweghị isi akọwa ya ote ya wuo ihe ihere nyere nne onye a na-akọ akụkọ ewu, nyere nna ya, nyere ụmụnne, nyere ikwu na ibe, nyere obodo o si n'ime ya wee failure otu ndị maara ya. Lewedalenụ di na nwaanyị n'ugbo na ụmụnne m. Di na nwaanyị very young and life promising two people batara biri n'otu ụlọ, biri dịka di na nwunye. Ka nwoke gara agha lụọ ya, kwụọ ụgwọ isi ya, tere nwa kere isi alụ nwaanyị ga-akwụ ụgwọ isi ya, lụtụrụ nwunye ya wụla gbaa ya na ya abụọ biri. Onye ole mpekele ha ugbo were onye nwụrụ anwụ ọ ya nwa onye chagazi white ụzọ ebe mpekele ọ ya nwa eji m ihe beshi ihu ya, ọ chagazi white, ọ nwụọ na jụọ oyi gagwu. Ihe ọnụ ngụ ugbo ozi na-arịọ ndị dị ndụ biko tinye ya n'ala. Ọ gịnị gburu ya? Nwaanyị ntọrọ hụrụ n'anya. Ọ gịnị na-ese na nwaanyị bururu foonu na-apị ote nwunye esi aza kọlụ, ụdị kọlụ nwunye na-aza, ụdị meseji si na-abata na foonu ya, otu o si amịpụ amịgharị, ukwu mgbala, ukwu ji ebe niile, mkpịrịta ụzọ nwaanyị na-azaje kọlụ. Ya zawahụ mmadụ ya ewetuo foonu, ya piwekwu hụ di ya agbanyụọ foonu, ime abalị ya yeripụ gaa na batrum ga-aza kọlụ. Okwe ya ba kichin ya za kọlụ, amịgharị na-amịgharị. Ọ zakatakwala nwoke si n'ụkwa ya na ọ gịnị wụ ihe ke na nne otedele foonu ya eledele na ọwụ gịnị wụ ihe ka ọ dịka kọlụ gịnị ka ọ na-aza na onye foonu ka ya mara ihe gaga on n'ime foonu. Ụmụnne m, ya zobiri nwunye ya foonu. Enwere mgbe ike nwaanyị ga-aka n'ike nwoke. Ọ zọbirikwala nwunye foonu. Nwaanyị ntara ana ya foonu ya na ya abụọ zoga foonu zoga ya hụ na ọ ga-azụtali nwoke a foonu and ihe ọ gaji ịhụ awụ ihe ọ na-aga akụchali ya. Ihe o mekpa aka kpara Sizọs n'ebe a tie this man tigbuo ya nwụọ. Ụmụnne m, o tigbuo na nwoke anwụọ nanụ. Ugbu a na ọ nwụrụ, akwa akụcha ya eburu ya gebie tega n'ime ala. Nwa mmadụ mụrụ, dimkpa mmadụ lara ilola tozuru oke ruo na ihe eji mmadụ eme. Ụmụnne na-ele anya, ụmụnne mana ha yes na ha nwere dimkpa topụtara nne na nna ya, mana nwa ha nwa ha alụọla nwaanyị na o topụtara ha n'ihu lụọ nwaanyị. Ekerekwu mbekwu agara aga lụrụ from nowhere na-amadịghị ihe ọ chọrọ. Ewere Sizọs legide dimkpa mmadụ were Sizọs magbuo ya. Ụmụnne m, ụnọ na-akụ ihe mgbe ya were akụkọ akụcha ya ugbo echefuo ya ka aga ata ya n'ala. Ihe ọma emere onye nwụrụ anwụ megide lie ya. Ụfọdụ ga-asị enwere right ịga na foonu nwunye, onwe right ịga na foonu nwunye. Ụmụnne m, enwe ka ama ọmụ eme, onwe ihe ama ọmụ eme. Mgbe a na-eme all these things anaghị echetazira nwoze na-echeta right ya. You can imagine nwa nwunye even nke nwoke dị agha mafozikwe nke ha abụọ enwede nke na-ekwe odidi. Ụfọdụ ka ụmụ nwaanyị na-eme filikwe the same way na ọ gịnị ihe di ha na-amịarịdị ihe ha adịwa curious na-achọ ịga na foonu ka aga ka mara. By that time emotional state onye a ọ na-achọzi ịma right ya, anyị na-agwa ya right ya, ọ gaghị amazi right ya. Ihe ọ chọrọ ịma ọ gịnị wụ ihe a batara n'ime ụlọ, onye na-etisara ya ime ụlọ ya. Ọ ihe a na-eji n'aka aga ka a ga ahụ gị chefuo na foonu dị ikpe ha sọ private property na enwe onye kwesịrị isi anya ebe ahụ. Nke nwaanyị kwanụ a ga-asị na ọ gaga gị na afọ kwesịrị ịga na foonu nwunye ya.
ndị ọrụ ka ọrụ ekwuele ụfọdụ ụmụ nwaanyị sị o kwesịrị ịga na fon ele ihe o zuga nwunye fon ya, ọ wụrụ ya nwa nwunye ga-zoli ya fon ya, ọ wụrụ ya nwa ngwa ga-ekwe ka nwunye ga na fon ọ gaga fon ihe ahụ ọ chọga na ọhụ naanị ya. Ụmụnne m, ọ gịnị ka a ga-asị kọwaa ele otu ndị ụmụnne anyị ndị ka agba ọhụrụ n'ugbo esi akọwagado ihe a na-akpọ marriage. Unu lee nwa n'ugbo anya n'ihu, amanụ m ma ọwụ mpe mere ya ma ọwụ ete mmiri ka ya na ya bụ ọlụ ka, mana anya ka m isi m kwue nwa n'ugbo eniwe orubeghị o nwere ike orube 25 years mana ala lụọla ya mere were ya gbaa akwụkwọ ya na di ya ebirile o werele Sizọs ọnwa gbuola otu. Amana m ihe lọọ ama m ihe ebe lọọ ga-edenwe ma ọ ga-atụ ya mkpụrụ ma ga-asụkwa egide by whatever hapụkwu ya ndụ na nke ya. Enwebeghị onye ma ihe lọọ ga-edenwe ihe de lọọ denwere ya, enwebeghị onye ma ihe lọọ denwere ebe e nwere evidence that na di ya bịara bịa na ya fon ya and fon ahụ fon ya ọ property ọwụ property di ya. Lọya ogoge kuo lọya shiri ike ugbo ha ga-akpọ ya self defense na auto fighting ke nwoke. Mgbe ị lere nwunye hụ na ọ dịghị hụ first ọ mịarịwala nye m fon ka m hịrị ọ gịnị mere afọ ya na ya amaghị ihe na ụdị you take decision as a man. Mgbe na ọ chọghị iji nye there are other ways to avoid this nonsense. Unu ahụnanụ ya aka ka kpara Sizọs ihe ọnwụ nọ na fon ka ahụ o believe that na ọ ga-aka mma na nwoke a nwụrụ anwụ dana ịhụ ihe ahụ nọ na fon. Ọ gịnị bụ ihe a ụmụnne m unu anụkwa nwe akwaghị m na-ekwu everyday na obi wa akpa na onye ọbụla nyake ya. Obi wa akpa onye ọbụla nyake ya. Mmadụ ga-eguzoro nnọọ guzoro n'ihu ọta na-ekwe nkwa onye ilega anya na mkpụrụ anya eyeball to eyeball nweta otu mkpụrụ feeling ị nwere for that person like the onye ahụ mana iyi nwe white kpụrụ kpukpu gị n'ime gown jikecha techa ya wuru ke nwoke oyi coat unu abụọ face onwe gị na-ele anya na mkpụrụ anya abụọ ma n'ime onwe deep down in you ị like the onye a guzoro gị n'ihu yet ịṅụ gị na abụọ unu tegi enwe ihe ikwege nkwa unu tiger not eji ebi together tiri ọnwa ekewa unu ajụọ gị did you do yes you do mana inwe ihe iji nwoke ahụ kpọrọ onweghị iji ya kpọrọ ya wụrụ ke nwaanyị kekwe ke nwoke ugo diga enweghị iji nwaanyị ahụ kpọrọ mana ileghị anya na mkpụrụ anya gịrị abụọ guzoro na-ekwe nkwa ga-edenwe ọnụ n'otu ụlọ ele otu unu ga-esi ebiri ma unu enwe onye nwere regard for each other. Nwoke like ya ịma how dangerous ọ dị mmadụ iji ọzọ biri with onye ọ na-like ya. Ọ na-abịa with a lot of fact ihe ọ bụ abịa dị too much mmadụ ibiri with onye n'ime ụlọ with onye na-like ya. Ụka nke nwoke ahụ kwuru ọ gaghị arụ mma n'ahụ ya ele gị anya even ile anya n'ihu obi agbaṅụ njọ ya emetụ gị aka ahụ na-agba ka ihe iji chọọ ịtọment onwe gị ba ịga kwere na ị ga-alụ ya because of ego or because of whatever sọsọ gị ma ihe iji na-ele nwoke ahụ anya n'ihu ịma na ọ like ya o propose olu mgbe ikwerele mana ị like ya for ndị kerụ ndụ na o propose olu na ikwerele mana ị like ya onwe ihe n'obi ṅụ medụ connect gado no chemistry no connection mana etiwere agbakiriwela ala ugbu agaghị ịhụ ndị nwa agaghị mana obi gị like ha nwoke enwekwe ka ama ọma eme onye ahụ ịma na like ha hapụkwa ya because before gị onye gburu mmadụ n'ihi na mgbe ụ na-abụọ ga-ebiri n'ụlọ onye ọbụla dị free with each other enweghị ihe o mere ga-arụ nwa ọ ya wụ na gị na onwe gị sef ị gaghị enwe peace of mind. Ele na isi every time ụmụ ajụ nwa jugo na marriage amapụta amaghịga amapụta a na-amarị ka oke enwe amaghịga na marriage amaghị taa amapụta echi amaghị echi amapụta nwanne echi. Ọ gịnị ka a ga-akpọdo ihe ka mgbe na akụkọ ọkpụm ya atọ n'ogbe every time marriage the rate marriage ji erigezi isi ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa ugbu a the rate marriage ji erigezi isi ụmụnne anyị na enwekwe nke a na-enye opportunity enwe ihe wewa masị agbasala ka ugbu a na enwe ihe wụ n'ọnwụ ka ha pụgazi and o kwesịghị ekwesị mgbe niile aka agba ọkụ ama ego ụlọ ọkụ a ga-ama ego ụlọ ọkụ ewere mma magbuo mgbe a ga-amagbo ekwegbuo jụọ last week ọ nwoke gburu nwunye ọ gịnị mere o ji gbunye ọkwa ụmụ domestic problem disagreement pempe nwaanyị ajụ oyi